maka ndị mmiri a ya bụ na ha na-ewe ike maka na anyị na-anụ ọkachasị ikwugo na ụfọdụ ndị na-eme ejije na-eme fim na-eme ụmụ ihe ndị ọzọ na ha na-ama ma na ha na-abụkwa ndị mmiri o wee chetara m na ofu onye Igbo kara aka gwụrụ egwu gwụrụ ugbo abụ Oliver de Coque ọgwụ egwu ọ sị na egwu ya si na mmiri ya bụ na ndị mmiri a bụ ndị na-eyi oyiye dị iche iche ezigbo onyinye ka ekwanụ ka mmadụ ga-esi wee weta oyiye nke ya na ije weta oyiye onye chọzie oyiye ekene m gị ịma na ihe ọbụla ekelu mmadụ ya nwelu ọ dị iche na nke a na-ayọta abụghọ na ama aga yọta nwụọ mana onye mmiri ịyọta ihe na ọba ọkụ anaghị adịcha mfe maka ha na-abụ nwere ụzọ ha ji emegide ibe ha iwelu mmiri bịa tinye n'ọkụ kịta ọ ya anyụ ịghọta ebe m si abịa mana e nwere ihe inwe ike iji welu kee ya ifuzie na ọkụ ga-eme ka mmiri were gbọọ iweli ya dịka mmiri ọkụ enwe ọtụtụ ụzọ eji edube mmadụ na mmiri enwere dibịa ọ bụ ọrụ ha ịkpọrọ mmadụ baa n'ogogo anwa ịnọla ana fụ ihe niile ị bịara ime n'ụwa wee gbanwenwuo ngharịa iyi ụwa gị wee bịa gbanwee ọtụtụ ihe ọ bụrụ na ị chọrọ ka ị bụrụ ofu onye a ga-akụziri ihe ebidozie were sị gị nekwa ihe orie na kpuo na ihe ị ga na-eme na ihe ị ga na-eme n'ilu ogogo dị otu ha bịa kụzielu gị ihe ụwa amarọ dị n'ụwa ị ga na-anụ dịka nwanne anyị nwoke a na-akpọ afa o so wee lụọ the fastest computer ọta ka o si welu dị na ndị mmiri nye gị akọ na uche ifu na ihe a niile a na-akpọ software tata na gị na onwe nke gị bụ onye abụghị onye ọcha bụ ihe mere invent na a ga-enyenwu gị amamihe n'ime ụlọ ibe gị ị ga-eji wee redekụrụ nwuo ihe ahụ ha kpọrọ software ị na-ege ntị ya niile ị na-anụ Oracle 1 Oracle 4 Oracle 8 ọ ndị mmiri ka a na-ekwu ihe a maka ha na-aga na mpaghara mana onye chọrọ ya n'ụzọ Igbo ọ ya bụ na mmadụ nụbatalụ nwaanyị mmiri ndụ mana nwaanyị nụbatalụ nwoke mmiri ịnụbata nwoke mmiri ị ga-edoli ya nso ebe ọ na-anọ na ọ bụ ụlọ elu ka ị lụrụ ị ga-enye ya ofurum ahụ menli nwerekwa ihe na-adị ya iche na ọ bụ na igbori ebi ebe a nke akpụkpọ ya kọrọ akọ ga na-adị enwe mbọsị o kwesịrị na galarụ na ya gị na ha nwee ike na-akpakọrịta abụbọ ha nakọwalụ gị ihe na-abịa na ahịa ị chọrọ ịzụ na ọ bakwa ụlọ ka itinye ego gị na ya maka na ọ ga-abụ ihe furu efu ịchọ ịnụ nwaanyị ha ga-asị gị na nwaanyị a ị chọrọ ịnụ oge nyekwenu gị nsogbu gaa nụ n'onye a na ị ga-achọbakwa nwa achọ n'aka onye a na ọ ga-ewetelu gị ihe obi nlọ mmiri maka ha bụ ndị ịfụnanya ka ha bụ ha nwere ike isi gị gaa nụta onye dị ụta na onye dị ụta akwagbugo onwe ya n'akwa na ọkwa na nwa ngwụlọ na ofu ụkwụ ya dọrọ mma nụtụ ya ka ị mepee ka esi n'aka gị wee gọzie onye a na ọ ga-achịrụ gị egwu ọmụmụ na ya wee mụ nwa amaara gị ahụ na ọtụtụ ihe mmetụ aka gị ama ọma eweta ihe ga-abụ ogbochi na akụ na ụba gị ga-adị efu onye ahụ nwere ego ọ ganụla ofu onye ụkwụ adịghọ sọzọ biko ịma ihe anyị na-agwa kịta na-egosi na ọ na-enwe ọtụtụ ndị ọ na mgbe a nọ n'ikorobịa ego a na-abịa from every angle ihe ọbụla o metụrụ aka ọ bụrụ egwu mana ụbọchị ọbụla a sị na o jee nụọ nwata nwaanyị dubata na be nsogbu uwe bido gịnị na-ebute ụdị edo taa ihe na-ebute ya bụrụ ibu ọgba ọsọ maka ndị mmiri mana ọ bụrụ na ị maalụ ndị mmiri gị na ha na-ayị ebe a maka nwaanyị na weluchie ike anọdụkwana m kwa ebe a bụ ihe mere eji wee sị gị na onye na-achị ụwa na mmiri onye na-achị ndị mmiri bụ nwaanyị mmiri mepee elu gị obi ya dịka ọyị na ọ bụ dịka nwanne na ọ bụ dịka di afụfụ gị ana mana o mechie elu gị obi ya ọ dịghịkwa ebe a so maka na ọtụtụ na-abịa ha kpọrọ nwa mmadụ ya na ha adịba na mma site na mmekọrịta ha si ya aga m anụkwanụ gị aga m edebe gị n'ụlọ ọ tọọ ya bụ nwaanyị n'obi na ọ ga-amasịkwana ya na nwoke nke abịakwutere m sị na ya ga-anụ m na ọ ga-adịkwanụ mma ka mụ na ya bilu mana mụ na ya ma ebilu n'afụfụ chi m n'ụwa m ebe nke m si biko nu mepeli ya ọnọdụ ya na unu mepeli ya ọnọdụ ya na m nwa ya na-ata afụfụ ifuzi onye enweghị ihe ọ na-eme na-agba ọsọ ahịa ka mmadụ pụtalụ
debe kọntena si ya bịa ga lie kọntena weta eme ego ọ maghị onye ọ bụ mana onye ọbụla bụ mụ ụnụ n'ọbụla na-agba egwu nwere ihe na-akụrụ ya egwu maka na ndị mmeri kalụrụ dibia ọwụwa mmụọ ka ọ bụ anọ dadị highly magical eduga nwanne m so inweta ụdị nwaanyị enwe mepe elugo obi ọganiru ga-adị so ọtụtụ abụghọ nwaanyị malụ mma ọtụtụ abụghọ sọsọ ndị mmiri ụfọdụ na-abụ ndị aja ana and onye aja ana nwekwenụrụ ụzọ eji eso ya mana ofu nsogbu nwoke nwere ike nwe n'aka onye mmiri bụ oge ụfọdụ ndị mmiri na-emegarikwa emegari na nwaanyị maka gịnị onwe ha na-eju ha afọ ha na feel on top of the world na ọ bụrụ ndị so n'oyibo mana ọ bụrụ na ị malụ nsọ ha bụ akwụnaghị ihe etinyeghị ihe kama baalụ ha mba kama jụkalụ ha nri ọnụ ka isi na ụdị ahụ wee taa ha afụfụ ka ha wee chieta azụ mana aka ịgbalị ya ụkwụ ịgbalị ya ndị mmiri ka ga-abịa gbaa gị ya karịa ekene m unu ndị eze nwaanyị were ajụjụ ka anyị na-apịachi ya ọ bụzie na enweghị onye were ajụjụ ndị chọrọ ịjụzi ajụjụ ga na-akpọzi n'akara ekwentị a ga-afụ n'ihu onyonyo ewezi nke gbajugoro ya ịkpọbazie na akara ekwentị mana ọzọ ewekwa ọzọ ndụmọdụ ị ga-enye ndị na-ekwe na omenala ewere na ihe ọbụla ikwuru asọ na bekee si na line ihe a bụrụ n'akụkọ ifo ihe ị kọrọ ọ na-eme eme ka akụkọ ifo oke ihe mere bụ na onye ahụ jugodo onwe ya na ya nwa bịala ụwa ya dị ndụ ọ bụrụ na ọ si na ya dị ndụ ana ya na-agagharị ya marụ na mmụọ nwere ebe ọ dị ana ya bụ mmụọ dị ile kama na ọ bụrụ ka onye a chi wee malụ ụzọ mmụọ ka onye nke a ji wee malụ ụzọ mmụọ ihe kele ụwa agbụ n'uche bụ na ha kwekọrịta n'ọsọ ọsọ ofu ụzọ ka mmadụ ji agakwa okike asị ka ọ bụ enwela ahịa ọbụla ọ bụ so ofu ụzọ bụ ihe eji aba ya ị na-aghọta ihe m na-ekwu ihe enwe na-afọ ma abịa kịta n'ala Igbo asị na anyị bụ ndị ọgọ mmụọ eziokwu ka ọ bụ mana nke enwe bụ okpukperechi nwa onye ọcha ka bụkwa ndị ọgọ mmụọ maka ihe ị na-ayọ ya bịa nyelu gị aka abụghị ihe ị na-afụ anya na-ekpọrọ ihe ofufe ka worship na-ekpọrọ ihe ụzọ ọbụla iji wee kpọọ ya ihe ị na-aga ọ bụ mmụọ na-ekpọrọ ya preya ihe ị na-ayọ bụ ihe ịfụ ha anya bụ okike bụ mmụọ ya bịa nyelu gị aka mere eji wee sị gị na okike bụ Chukwu bụ oke mmụọ ọra na-achụrụ aja and ya bụ okike ọ bụghị ofu ụzọ nri ka ọ na-eri ka m were ya kịta nke m na-enye ya kịta dị ka nri ji enwe ndị nke ga na-enye ya ụtara akpụ enwe ndị nke ga na-enye ya rice enwe ndị nke ga na-enye ya beans so forth and so on akpọ ndị a niile ka afọ ji dị iche iche different type of religion ọ ya mere na okike abụghị sọ ndị ọdịnala ka ọ na-aza na ọ bụghị n'ụsọ ndị nke na-ekpere ụzọ okpukpe ọzọ ka ọ na-aza ọ gbasapụrụ aka ya maka ọ na-ewuli ihe dị iche iche na mpaghara nwe niile na-akụzikwa nkụzi dị iche iche mana ọ bụrụ na omenala o siri ike omenala bụ ụzọ ndụ karịchaa ihe anwe niile ifọrọ bịara abịa maka na religion na inebe ya anya ọfụma bụ na mmadụ wetara ihe dị n'ala bụ ọdịnala wee dilute the principle ka ọ ga-eji suutu biznes ọ chọrọ ime religion bụ biznes mana ọdịnala abụrụ biznes maka imefe ihe na ọdịnala mmụọ akwụgbuo gị ọ dịghọzi ile ọ bụ data ọdịnala a na-ekwu bụ nature itself mere ị ga-eji wee na-anụ na akwụkwọ ahụ enyelu ndị nke ụka na enwere ebe a na-akpọ Holy of Holies bụ ọ na-abụ ịbụ na ị chọọ ịbanye ya ekedo gị ihe n'ụkwụ maka na ilu ebe anwa mmụọ ama asọ gị anya imeteghe n'ihe ikwesịrị bụ ya kugbuo onye anwa ebe anwa ọ ya bụ ọdịnala ana ọ kalụkwado ọ dịkadịle wee luo echi ya dịkwala unu na mma ọ dị mma ewezi ajụjụ ọbụla ị chọrọ ịjụ biko jee na WhatsApp na akara ekwentị anyị n'ụlọ ị ga-afụ n'ihu onyonyo gị enwee ike drọpụ voice note maọbụ ide ya ede ka o wee kwee ọzọ ịzaghachi ọsịsọ ya bụ na akara ekwentị niile ogbigwefi ọzọ Chizani anyị kelekwara ọzọ Chimere ejichi onye nwere asị na ọ ga-adịrị gị na mma ise dịkwala ndị Igbo niile na mma ebe ọ bụla ha nọ na ndị eze nwanyị onye agwa na ya afọ unu na ihe unu nọ n'obi ọzọ eme afọ m bụ Ada Ifes na Chidi abụ ya akpọfu anyị nọ abụ m eze nwanyị n'aka ọzọ nka na amụ
ị matara na Igbo onye mmiri eze nwaanyị mmiri ị mana Igbo eze nwaanyị mmiri ọzọ gwara ka ọgwụ gwara onwe afọ m bụ nwaada nke m akọna awụ m onye Ugwuọka awụ m otu n'ime nwa be ọzọ eze nwaanyị mana nke gị ọ bụ eze nwaanyị mmiri ọzọ si na-ewe nke ọkụ na-ewe ndị ọkụ ọ dị mma gwa zitebezie n'ozi unu n'akara ekwentị adị n'ihu oyiyi enwe ike drop of voice note gị ma ọ bụ ide ya ede ma ọ bụkwa na ụbọchị ị wetara efe kpọọ akpọ ụzọ wee efe ọzaghachi gị ya ka ọ dị